Ọ bụrụ na anyị metazie ndị ọzọ na-abịa ha na-ewerekwe because asị onye bịara abịa ikpe ma onye bịara njekwakwa ego. Mba. Otu a, otu a, bịa, ego niile na maka ihe niile lagachara na bambụ. Ama ama na ihe niile lagachara. Lekwe ya, lekwe ya. Azụ Krismas adịghị mma kama na amara mmiri atara n'ụtọ ọ ga-esi ama arụ. Ọlụ ga-ebu obodo n'obodo, ọlụ ga-abụ anyị n'obodo ahụ. Ọlụ ga-etigide akụkọ anyị n'obodo ahụ. Enyi, bịa, bịa ma nwa nwoke m. Kpachapụrụ m anya, mma m ọkụ onye na-ama. Ọ na-abịa ka mechanụ. Onye maka iji. Gafee na ọsọ. Thank you.